anyị nwetara n'akụkọ na o nwere ndị na-asị ụmụ nwaanyị gbaa ọtọ nya bụ ndị anyị na-emelu matchmaker fa gbaa ọtọ ka fa wee mee B-show ka emelie ọ na-asị na ọ nọ na mba ofesi nya meelie B-show nya ka a na-eme ọ natazia ka anụ onye ọbụla gwa gị gbaa ọtọ nwanne m ịgbakwa na onye ahụ abụrụ ezigbo mmadụ. Ọzọkwa dịka nwanne bụ na o nwere ndị ada egosi pikchọ fa nwanne m onye egosiri gị pikchọ ya ikwekwe na ọ bụrụ ezigbo mmadụ isi mmadụ tụọlụ gị pikchọ ọ tụrụ ọ bụrụ ezigbo mmadụ gị nwa ga-atụ onye ahụ ga-atụ and ọzọkwa bụ onye tụrụ pikchọ ya oredi gị nwa kwesịrị ịtụ nke gị mana onye atụrụ nke ya ọ bụrụ ezigbo mmadụ ọ bụ onye wayo ọ bụ onye were nke elie ma ego ewere nke eli na-eme ego. Unu aghọtago ụmụ nwoke onwe ndị na-abụ fabiafa na-akọlụ gị ihe anwe akụnụbịa ọ nọ na mba ofesi onye ahụ abụchara ezigbo mmadụ ka ihe ị na-akọlụ nwaanyị akụnụba gị ndị niile nwere akụnụba fa na-ezochinete onwefa ọ bụ ndị nwere akụ na ụba na-eme ọnụ ị kwesịrị ịbịa nwaanyị ị ga-anụ ị na-emegodili ọnụ na ị nwere akụ na ụba ị ga-eweta n'elibeni ma ọ bụrụ na ị nwelie ọ na-akwafu ịghọtago ị na-emeso ọnụ ị nara eweta imebe n'ọnụ iwetebe n'elibeni ọ bụrụ ị na-emeso ọnụ ka ị wee tinye na high jump ka onye ahụ na-awụju ụkwụ ị nara eweta ka a na-eli nya bụ ọ bụrụ na ị na-emete ọnụ na ị nwere akụ na ụba iweta a na-elipụta ọdụ asị m ndị a na-emelu matchmaker ma nwoke ma nwaanyị onye ayọ n'ibi ego ama m ihe njisi onye ayọ n'ego maka anyị na-afụ online o nwere onye ma ibie anyị niile bụ online in-law onwe ndị na-ezo ezo ịghọtago nwee ndị na-abụ ọbịa o mepeela gị onwe ya na WhatsApp ife ọfụma ụfọdụ na-adụso open ịtụpụta foto fa ụfọdụ na-asị mba onye ahụ bịazịa private onye foto onye nke ahụ reason ya dịkwa iche so ịdịzinara agbalị mmadụ treasure ka ọ na-awụju ụkwụ na ị nwere akụ na ụba mana ị nara ewepụta ka a na-eli a sị m onye a na ibi ego ma ọ bụ nwoke ma nwaanyị mana mmadụ nyezie gị ego n'obi ọchịa ị nara ya ọ bụ ihe m kwuru ihe njisisi ana na ego bụ na ị mara onye bụ onye o nwere ike ọ bụrụ onye wayo bịa nna gị ego ka o ligbuo gị maka ị kwesịrị ịnabụ onye ị na-achọ ịnụ anụ ego ma ọ bụ nwoke ma nwaanyị maka enwe ike emechaa ọ dabara ka onye ọbụla nwee ike gbasaa n'udo maka ijide mmadụ ụgwọ ọ na-akwa alịlị andị onye ka m jisikwa onye dinene mmadụ nya bụ ọ bụ na ọ dabara ka a gbasaa n'udo ị kwesịrị nya ifu mmadụ unu majiri anyị na-awụnye elu na ọdababago ọ itinye n'ekpere ọ daba ike n'echukwu ọ dabaghịkwana ịghara eje nwebe mwute ịchọbakwa na onye ọzọ ị maa na ọ bụrụ onye nke gị ọ bịa ka m jisi sie dinene so that agbasaa ka onye ọbụla ghara inweta mgbawa obi ọ bịa ka m jisi si ana na ego ọ bụrụ na ego na-asọ mmadụ nso andị ọtụtụ ndị wayo nọ online ụfọdụ ga-amụ ma bịa mee matchmaker chọba onye ọ ga-akapụ ego ọ bịa ka m jisi si enye n'ego mgbe ị nụbazi onye ahụ libe n'ego ọ bụrụ ya ọtụtụ ụmụ nwoke nwere ego na-ezo ezo mgbe di m na ụmụ okwuodi na o nwere ihe okwuodi na o nwere akụ na ụba ozodili ezo sef ozoli ezo nke bụ na nya anamokwu m ego ọ bụ ka ọ trọstzi na ọ ga-anụ m ka o bido spend wel m ego ọnya bụ unu ga na-enwe ndidi maka enwere ndidi ilu zuo ihe mgbe ọ na-achọ nwaanyị ọ bụrụ sọ m ka achọtali ọtụtụ ndị ahụ chọrọ ego ihe na-adị na-egosi na ị chọrọ ego desperately ọ bịa ka m ji akụzili ụmụ m kịta ụmụaka anaghị emetụ ego aka feme ebido n'ụmụaka wee na-aha ndụlụ ego ma nke dị 14 ọ sị na ibie nwecha akaụntụ bank akaụntụ a sị m ya mba mụnwa ama mmegheli gị ibie niile ndị oyi ya niile nwere bank akaụntụ enyefa kaadị akpa m n'aka feje na-eme ego vamvamvam ọ bụ mụnwa ga na-enye gị ego ịka bụ nwa ya na-eji kịta wee mara anya ego maka ịmara anya ego ọ baa gị ọma jijiji ma itonite ndị be anyị ọ dị mma ka nwoke fụrụ mmadụ online si agba ọtọ tija ọ bụrụkwa na obele ọtọ na ọtọ nke tija ọ dị mma ọ bụrụ na ọ dị mma unu kwukwe ọ bụrụ na ọ dịrọ mma unu kwukwe
foto mmadụ onwere ihe eji eme online foto onye ọbụla jụrụ online ma nke Clinton ma nke Obama ma nke onye ọbụla ndị celebrity niile onwere ihe eji foto mmadụ eme foto m bụ atụrụ taba na online ịtaipụ godi na Google o jụrụ ebe niile onwere ihe eji foto mmadụ eme mmadụ si gị nye foto onye ọbụla na-ezo ezo ọ bụ ezigbo mmadụ ndị be anyị ọ bụrụ ezigbo mmadụ ịbatakwuo na WhatsApp onye ọ bụ gị na asị gị nye foto inye nwuri foto ị ga-esi na onye ahụ bụ ezigbo mmadụ n'uche ma ọ bụrụ ezigbo mmadụ nya bụ ụmụnne onye na-ezo ezo na WhatsApp zikwu ọ bụrụ nnọọ ka atụ onye n'iru akwụkwọ nọ na WhatsApp nya weta foto ọ ka na-ezo ezo ọ chọrọ inye foto ọ bụ ezigbo mmadụ unu zamia unu aghọtago ọ bụ ihe a na-afụcha ọtụtụ ndị mmadụ bụ ezigbo mmadụ ịghara agwụ ya agwa onye gị foto unu afụ gị unu jukwa ese ọfụma onye si gị nye ego inye ma ọ bụ imezu ego visa ma ọ bụ ịmago wee sị gị ka eme biznes ọzọ ma ọ klikiele nke ma ọ koodu inyekwenye ndị wayo jụrụ online ọ bịa ka m ji bịa na-agwa unu ndị na-asị mmadụ gbaa ọtọ unu mana kwa unu gbara ọgwụ unu agwazi na ụmụ agbọghọbịa gbaa ọtọ ịgba ọtọ o wee lie gị ego ịgba ọtọ vidio tegi o welie tụọ ọlụ gị wee sị gị na ọtọ gị wetazie gị iwetara ego ọtụ onye online nya bụ na agbakwana ọtọ ndị gbara agba nya bụ na amara ama ọ bụrụ na ịgbago ọtọ ma enye na ịma bụrụ wee gbaa anya bụ ọtọ mana taa anyị maara ịgbazikwana ọtọ ahụ ọzọ ụmụnne ịgbazikwana ọtọ n'online ndewonu ka emesịanụ kesienụ vidio anyị ka ndị na-amara amara ka emesịanụ